na di gị na-eti gị ihe na-emegbu gị na-akụ gị dugaduga na-asị gị na ihe melụ na ụnụ amụtara nwa nọ ngị nwa nwanyị na ọnya nwa bụ ihe nwere nsogbu o wee na-emezi gị otisi ego ọchụpụ gị n'ụlọ ka ọ malụ ma ị ga-eje tụta ime. Nwoke ọzọ wee na-ata gị nwantị otu ọtụba gị ime, di gị wee ganatasị gị eni adụsọrị nọ staịlụ iji kwapụga gị n'ilo ka a ji akụ gị ihe akụsịa gị nyakwụba gị n'ilo ka wee malụ ma o nwere ụmụ nwoke ndị ga-atụba gị ime. For that na ị ga-amụli ya dị nwa na ị ga-ahapụzi dị manụ tụbalụ gị ime gbuchibe onye kwele gị nkwa na ya ga-anọ gị. Kedu ife ị ga-eme? Ị ga-ekwe nụbakwa di gị maka na ọ dị gị ka ọ bụ ndị n'ituli ime n'okpulie ka ị ga-asị mba na ị chọrọ maka ihe ọ na-eti gị? Agbara m ma unu eche na lọv na-epu n'elu ka orenji unu luo unu akali ya gbulisie enyi igbulisie enyi were mkpụrụ ya kụkwa ka obi n'ikwe ka ịlọv bakwa a na-akọ ili. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.